Uhuruchi ọma nụ, ụmụ ọdịnala Igbo. Ekenekwa m nwoke, kene m nwaanyị. Asị m nke onye chiri ya zere. Afa m bụkwa Nwaada Gbara Ọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na Agbara Ọma Ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu Steeti. Ejikwa m ohere a wee wetara anyị ntụziaka n'ihe gbasara omenala na ọdịnala Igbo. Ọ nya ka m bịara ka anyị tụgharịa uche na ya. Ee, ọ bụrụ na tata bụ izizi gị sonyere anyị, ana m asị gị nnọọ. Echefukwana ibinyere anyị aka ka i nwee ike na-enweta ozi anyị mgbe ọbụla anyị wepụtara ozi n'ihe gbasara ọdịnala Igbo. Ọ bụkwanụ na anyị na gị dị na mbụ na-erikọ, ana m asị gị ndewo, deme, daalụ, jisie ike, jide ka i ji. Isiokwu m ji maka ya wee bịa tata bụrụ ihe gbasara chi na onye ụwa. Chi na onye ụwa. Ihe m ji wee bịa ka anyị ee tụgharịkwa uche n'ihe gbasara okwu a bụ maka gịnị? Misconception anyị na-enwe mgbe ụfọdụ n'ihe gbasara chi na onye ụwa, nakwazi maka ndị ka na-amalite njem, ndị na-esonyere anyị kwa ụbọchị kwa ụbọchị. Ọ maka ha ihe ndị a ka m ji wee sị, maka na i nee anya, ọ bụrụ na ị gaa na our upload, ị ga-afụ na anyị ekwugokwa n'ihe gbasara ee onye ụwa, kwukwa n'ihe gbasara chi. So na achọrọ m ijikọ ha ncha na abụọ ọnụ kụzie ya as a one time topic ya, chi na onye ụwa. Ndewo. Chi na onye ụwa. Ọtụtụ mgbe afụgo m ebe somewhere na social media ebe people, somebody post something like this and people started quarreling and fighting over it. Ọ wụrụ ihe ekwesị iji maka ya wee lụọ ọgụ. Ihe gbasara ihe mmụọ, onye ọbụla na-eme ya ka o si ghọta and according to his or her spiritual level or maturity. Yes, and na mgbe ụfọdụ ọ na-adịwa ka a kind of instructions from mmụọ, so you can never say that na nke onye ọzọ dị wrong. Yeah, but enwere m my own point of view concerning ihe gbasara chi na onye ụwa. Ihe m nwere ikwu bụ na ọtụtụ mgbe na onye ụwa mmadụ anaghị abụ chi ya. Yes, onye ụwa mmadụ dị iche, chi onye ụwa ya dị iche, that is, chi ya adị iche. Yes, mana these are entities na-eme gịnị? Na-erikọ. Ha na-erikọkarị. They eat together. Yes, mgbe ọbụla ị kpọrọ onye ụwa mmadụ, onye ahụ, onye ụwa ya na-abịa, ya na chi ya ga-esokwazi ya wee bịa most times. Yes, maka na mgbe ị kpọkụrụ onye ụwa gị wee sị ya ya kpọrọ mmụọ niile ya na ya so welu bịa, definitely na chi ya, chi onye ụwa ahụ ga-eme gịnị? Ga-eso that onye ụwa wee bịa. Mana etufughị oge na mma akọwa ihe gbasara onye ụwa so that ka ndị mmadụ, ndị na-amaghị ihe ọ bụ, wee ghọta. Onye ụwa mmadụ bụ reincarnator ya. Reincarnator, dịka ndị oyibo si wee sụọ ya na nkọwa nkebi ya, bụ reincarnator. When you talk about onye ụwa, ịnụ ụwa, when you talk about ịnụ ụwa, you talk about reincarnation. You talk about onye ụwa, you talk about reincarnator. Now, onye ụwa mmadụ bụ mmụọ izizi onye ahụ kwesịrị ime gịnị? Kwesịrị ịchụkwa tupu ọ banyewe n'ime n'ihe gbasara ihe ọbụla dị n'ọdịnala Igbo. Unless ma ọ na onye awụ somebody a sị na onye ahụ nwere case of gịnị? Arụ dị n'ụzọ ya. Ọ bụrụ na onye a nwere abomination, atrocity onye ahụ commit goro, I think the first thing onye ahụ kwesịrị imewu iji debe gịnị? Jee kpụọ alụ, cleanse onwe ya. Yes, then after that, or in a case whereby na enwere ihe dịka this kind, ihe m ji ekwu ya wụ maka ndị na-amalite njem n'ihe gbasara ọdịnala Igbo, so that you know how to work. Anaghị m asị gị na instruction m wụ the best, but ihe ọ bụla m na-akụzi ebe ana m akụzi ya from experience m nwegoro n'ọrụ a, you understand? So onye ụwa mmadụ, the first primary entity ya na mmadụ so ekwesịrị ịchụkwa. Onye ụwa wụ the soul that lives in you, the spirit that lives in you, you understand? Ịbịa n'ọdịnala, ihe ahụ just ka m kọwara gị ya, ka nkebiri ya ka ị ga-esi wee ghọta ya. But ịbịa n'ihe gbasara ọdịnala na ka esi akọwa onye ụwa bụ onye bịara imejupụta ihe onye ahụ mefuru. Onye nwa bụ onye ụwa gị. Ọ bụrụ na asị na your father or your grandfather or your great grandfather bụ onye wụ onye ụwa gị, ị mara that na destiny that person, mission onye ahụ on earth that the person could not fulfill or the person is not going to fulfill, because enwe ndị na-adị ndụ anọ mmadụ ụwa ya. Yes, destiny onye ahụ, mission onye ahụ on earth that the person could not fulfill or the person cannot fulfill or is not going to fulfill, that is what you have come to do, what to continue to fulfill. Ọ dị ka mgbe atụjiri osisi, atụji osisi, osisi from somewhere wee rụpụtawakwa something. That is how it is, you understand? Ndị Igbo kwetara na a na-anụ ụwa ugboro asaa. Ndị Igbo kwetara na a na-anụ ụwa ugboro asaa. Onye a kpatara gị na onye Igbo na-ekwu okwu, sị gị, "Ụwa m ụwa asaa, aga m abụ onye omenala. Ụwa m ụwa asaa, m ka ga-anụ ụwa be ndị dị otu a." That is to tell you na in reality and in true sense, na ndị Igbo na-eme gịnị? Anyị kwenyere na gịnị? N'ịnụ ụwa. That is our belief and is existing. Ọwụrọ belief na-adị eme exist, it happens, you understand? Now I want to tell you the important, and ma abịakwa to chi o nkwucha onye ụwa, I will still go to chi and I will tell you ihe ewu chi. Yeah, I want to let you know the importance of gịnị? Mmadụ ime gịnị? Ịmata onye ụwa ya. Then whatever I tell you as the importance of mmadụ ịmata onye ụwa ya, just bear it in mind that opposite of that thing bụ gịnị? Disadvantage or the risk dị na mmadụ eme gịnị? Amataghị onye ụwa ya. Yeah, the importance of ịmata onye ụwa bụ, okay, let me just take it like this. During the time of our father, this thing happens till date, but we don't pay attention to these things. We don't pay attention to these things. During the time of our fathers, mgbe ị ga-afụ somebody ejiri aka ya wee mee gịnị? Wee meelu nwa ya onye ụwa. But if you look at the society, the world that we are into this time around, wụ gị nwa itonita ihe megide gị, ịjụwa ese, you will now do what? You now resolve into ime gịnị? Ije gbawa afa. Because gịnị? Those things, our fathers, our current parents, they don't know those things because of the way they were brought up. But during the olden days, if a child na-eji aka agbara onwe ya agụ, agbara onwe ya afọ onye ụwa, ka ụmụaka ụfọdụ na-esi agbara onwe ha agụ ma agbara onwe ha afọ onye ụwa bụ mysterious sickness might befall that child. It happens and it's still happening today. That is why you see some parents, they will be losing their children carelessly. Yeah, they'll be losing their children. Those that escape this kind of thing bụ gịnị? Ha tụnitebe, it will stop disturbing them. Yeah, ị nwere ike ịfụ nwa gị, your child, anaghị ọya, inye ya ọgwụ nke ọma arụ ọrụ, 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 igụrụ ya gaa ụlọ ọgwụ nke ọma arụ ọrụ. Have you thought about reincarnation? Yeah, because gịnị? Na mgbe gboo, na nwatakịrị ji aka ya gbara onwe ya agwụ, ọ site na sign a ka nwatakịrị na-esi agbara onwe ya agwụ. Ị mara na onye ụwa nwa ahụ chọrọ gịnị? Ka eme gịnị? Ka akpọbata ya ime ụlọ. Enwere ike ọwụ na nna gị nọrọ your child or your mother nọrọ your child. Maybe ị bụ nwoke, your father anọ your child or your grandfather anọ your child, but ime gịnị? Kpọbatabara that onye nọrọ nwa ahụ ụwa ụnọ. What that child will be doing, that anything that belongs to you, that child emetụrụ anya ya ka o mebie ya. That child can never go and destroy anything that belongs to the mother. That child will continue to destroy anything that belongs to you. That is a sign, okay? Then enwere ike gị hụ nwatakịrị, whenever that child sleeps on your bed, onyụọ mamịrị ebe ahụ. O sleep on na nke nne ya, that child can never wee there. All those things are signs. During the times of our ancestors, ihe ndị dị otu a na-eme, eme gịnị? Eje gbaa agụ nwata ahụ, eje gbaa agụ, gbaa afọ onye ụwa n'isi ya, mara onye nọrọ ya ụwa, mara onye a chọrọ ka akpọbata ya ụlọ, na-enye sign through that those things. Now, as an adult, as somebody that escaped this thing, these signs, and you grew up, You notice that things anaghị agara gị ọfụma. Things are not going well for you the way it's supposed to be. Do you know that reincarnation nwere ike ime mmadụ, eh? That person cannot even settle down as a guy or as a lady. Yes, for the fact that you don't know your reincarnator can make you can't even get married. A lot of people na-aya ọya because of gịnị? Reincarnation. A lot of people did what? A lot of people nọ na marital crisis because of reincarnation. A lot of people got married and could not give birth to children because of reincarnation. People think that reincarnation is just common. It is not common. It is very, very deep. And there is something I want you to know about reincarnation. I am still on reincarnation. I am still on reincarnation. That is ọnụ ụwa or ịnụ ụwa. Now, o nwere ihe a na-akpọ spiritual debt. Do you know that now, as someone, if you don't know your reincarnator and the history behind the lives that your reincarnator lived, do you know that it can be affecting you? Do you know the reason why you are still facing what you are facing after all that awele, appeasement, sacrifice, water work, this work, could be the spiritual debt your reincarnator mere, or ihe a ga-asị gị ndị ke ka ihe ndị Igbo na-akpọ ya, ndị oyibo na-akpọ ya karma ya. Amarọ m ihe ndị enwere ihe ndị Igbo na-akpọ ya. Ọpụgo m n'obi, ọpụgo m n'isi sha, but is karma. Now, ka m kọwara gị ihe ndị a mean and how it can affect you through reincarnation. Now, ọ bụrụ na ị nọ na this your present life, you are in this your present life and you are not recognizing your reincarnator. Now, after you must have finished living, ị nwụọ and you now became a spirit. Probably you have reincarnated another person. Now, do you think na otu ị nwugoro now, na ọ bụrụ na onye ahụ ị nọrọ ụwa ya zi nwere ka o si wee jụgidezi ese wee chọpụta that na enwere ihe a na-akpọ reincarnation, you understand that o kwesịrị inebara anya, do you think na that person chụọ aja onye ụwa, do you think that you are going to benefit first? You are not going to benefit first, and that thing ahụ ị merela will continue to affect that person. That is why the person ga na-achụ aja ahụ, spirit ahụ nọrọ gị ụwa first of all will be like, no, oricha before gị nwa gị wee rie. And for that reason, request that person, onye ahụ ama nweta fast response to request ya o ji eme that onye ụwa. Take it one. Another thing nwere ike ime mmadụ enwe spiritual debt through reincarnation bụ gịnị? Ọ bụrụ na now, for instance, na ụwa nke a ị bịara now, ị na-etinye aka na so many ọkwa ịma na most of people ị na-afụ na-ejiri mmadụ wee mụọ ọgwụ ego, na-egburu mmadụ n'ọfịa, na emere ka you know that is human being, people like us that are committing this evil, people like us that are committing this evil. Gị fụ nwaanyị mmadụ, si na nwaanyị mmadụ ka gị mma. You are no longer interested in young girls. No, nwaanyị mmadụ ka gị mma. Do you know that after you must have finished committing all these things, that now when you go, it is going to affect you on your next reincarnation? Ọ bụgoduru na that thing, maybe a sị na mmadụ gburu mmadụ na obodo, na o gburu mmadụ, ogbucha mmadụ, maybe something happened along the line, onye ahụ anwụọ n'ike. Do you know that if that person reincarnates, if that person come back, na onye ahụ ga-eme gị, na onye ahụ ga-ata afụfụ that thing, ọ ka ga-ata afụfụ ihe ahụ o mere n'ụwa ya nke ọzọ? Please, if you find out about this, if you find out about this, n'ihe gị nwa ga-eme bụ na o nwere ka esi eme ya, gị nwa ga-akpụzi arụ ihe onye ahụ mefuru, onye ahụ nọrọ gị ụwa mefuru, for you to be free. If not, it is going to continue to affect you, and no matter the level of spiritual work ọ bụla ị mere, you are not going to see the result. I think I'm going to stop here because okwu ihe gbasara reincarnation, anyị ga-ekwu ya chi ga-eji, chi ga-efo. I'll just tell you the important ones you need to know, and I'll move to the next thing. Now, at least I've explained reincarnation to an extent. That is onye ụwa or ịnọ ụwa to an extent, yeah. But chi is now a different thing. Chi is now a different thing. Chi comes in form of deity. Chi comes in form of water. You understand? Chi comes in form of deity and it comes in form of oracle. It's not like onye ụwa. Onye ụwa nwere ike ịbụ mmadụ nwụrụ anwụ, onye dị ndụ nwụrụ anwụ. But chi has to do with water, deity, oracle, a certain spirit. Onye nwa bụ chi. Now, there is one particular chapter, abi verse in the Bible that I like so much, even though I've forgotten all the names and the places where they quoted all of them, many of them. But I know there is somewhere in the Bible say that to every land have been assigned a god. Yeah, right, something like that, if I'm not mistaken. To every land have been assigned. Nwee ka o si kwu ya, n'obodo ọbụla nwere mmụọ nke a hanyere ha n'aka nke ga-eme gịnị? Ga-ebilite ikpe ha ikpe ụbọchị ikpeazụ. N'obodo ọbụla nwere mmụọ a hanyere ha n'aka nke ga-ebilite ikpe ya ikpe, ikpe ha ikpe ụbọchị ikpeazụ. Now, those spirits ahụ Bible na-refer to, ịma na ihe na-eme Bible bụ na mgbe ụfọdụ okwu katakwa asị, okwu eziokwu somehow. Now, that spirit ahụ a na-ekwu okwu bụ ogwugwu be nna gị, ngene ikwu nne gị, ụlasị bụ unu, ee, iyi akwa bụ unu, iyi agụ, arobi na agụ, amadioha, ugwu amokọfịa, iyi ọfịa, orobisi ebịa, mmiri, arụsị dị iche iche emere gịnị? A commission. Watch now, when you come to each village, you see that each village na-enwe mmụọ ha na-efe. If you say that you don't know na mbụ na enwere mmụọ, you tell me if you fell from the sky. Isi na bụ na enwere mmụọ, you go and ask question. Probably that spirit might have left or they destroyed it or they abolished it, something like that. To their own understanding, they believe that they have abolished it, but it's still there. To every land have a spirit that have been assigned to do what? To take care of them, all the activities in that land, and to be their judge on the last day, according to what the Bible say. Now, ọ bụrụ na maybe now na asị na onye ụwa gị si ikwu nne gị, e wee gbagide afọ, gbagide afọ, gbagide afọ, bụrụ na onye ụwa gị ahụ na mmiri ya nwa si bịa ụwa bụ mmiri ikwu nne ya nwakwa, ị mara na ebe ahụ mmiri ahụ agbapụtara n'isi onye ụwa gị ahụ bụkwa ebe gị nwa si. Ọnya ka a na-akpọ chi onye ụwa mmadụ, ebe arụsị mmadụ si bịa ụwa, ọnya maka a na-akpọ chi. A lot of times we mistake these two things and it don't work that way. Ọnya ka a na-akpọ chi mmadụ. Do you understand me? So now, ọ bụrụ na nna nna gị nọrọ gị ụwa and unu nwere ngene nwa ogwugwu na be nna gị, e wee gbagide gị afa wee gwagịsị gị na iyi chi, iyi chi gị kpọọ iyi onye nọrọ gị ụwa si ya si na ya wee pụta bụ iyi ngene, asị gị nọọ ngene ka o si pụta ụwa, ma ọ wụ nọọ ogwugwu. For instance, na asị gị nọọ ngene ka chi gị ahụ, onye ka onye ụwa gị ahụ si pụta ụwa, ị mara na chi gị bụ gịnị? Ngene ahụ. Ọ dị ka mgbe a ga-asị gị na ị bụ onye Anambra steeti, papa gị wụ onye Anambra steeti, ị ma na gị na papa gị si ofu agbụrụ, dịka ga gị na chi gị si wee siri ofu agbụrụ na mmụọ. Papa gị wụ onye Anambra steeti, right? Mana papa gị mụrụ gị nwa, you understand? Agbụrụ gị na nna gị bụ gịnị? Agbụrụ Anambra steeti. Ịnabakwa Anambra ahụ nna gị na-ana ka ị ga-ana. Ụtọ anwa ka ọ dị. That is how it is. And reincarnation is very powerful. Reincarnation is very powerful. Ile anya, ọtụtụ mgbe a lot of people na-ata afụ maka gịnị? Na onye nọrọ ha ụwa ka dị ndụ. In fact, this is a topic for another day. A lot of people, the reason they are suffering is because their reincarnator is still alive. I'm not telling you to kill your reincarnator, but funny enough, most times onye ahụ nọrọ ha ụwa ha na ha anaghị esi ofu ụzọ aga. I will tell you what you must do on my next video. So ọ bụrụ na ị ga-esi ihe anụnwa anyị kụziri, onwe ajụjụ ị nwere ịjụ, ị nwee view, onwe ihe ị chere na ekwesị ịgbakwunye, please feel free. Ị chọrọ ka agbara gị afa, feel free. Ị chọrọ ka arụ ọrụ gị ọrụ mmụọ, feel free. Jere m ozi na 070 373 11 663. Dere m ozi na 070 373 11 663. Ndewonu.